Obu kwa so nwoke gi. Enwe ụfọdụ ụmụ nwaanyị kịta na ha pụtabe ekwu okwu. A na-agwọba ịba. Nwoke bani anọ, a na-agwọba ịba. Agba igo gị ring n'aka, agwọba gị ịba, anụchu oyi. Ibe onye anọ gị wu nnuchu. Enwe ụmụ nwoke dị skillful, ha bata na ndụ gị destroy your life, move to the next person. And that next person self, possibility na aga apịawu ya azụ wụkwa 90%. Enwe ike after 5 years na nwaanyị ọ na-anọ pịa ogbuwe ya azụ. Bish money, ha na onye ashi from the same ọnụmkpu, the same local government, probably the same community. Ọ na-eji ụkwụ aga be ha. The same place, or ụkwa ihe another state, or another local government. The same place, my brother. Ama gwa gị merije, ihe a naanị ị na-ekwu na ụmụ nwaanyị anyị abịa m na-ekwu si ụmụ nwaanyị anyị just develop something dị ahead of your feelings from the beginning. Every single thing efo, every single red flag efo. Na-enwe option B, marriage. Marriage adịla easy. If ihe mmadụ gwa gị egwu ya una ada n'elu bed a na-apịa ọkụ a na-amụ ụmụ a na-eme nke ihe ị ga-ama bụ na change is the only thing dị constant n'ụwa. Change. Onwe gị ka ị ga-agọlụ ịma ngọlụ the next person. Enwe devil incarnate, o dress cha up. If you're on Sunday self o jee ụka nya nwa ka ga-ekpe ekpele, devil incarnate. And the nwoke na-decide ihe ọ ga-eme nwaanyị before ba na the marriage. Mgbochi nwoke na-agba egere ngi, o nwere second option for you. And that second option, o take that road, o nwere onye ga-akpụchi etie back. Ma ụmụ nwanne o ma family enwelo. Enwe ụmụ nwoke pụtala ụwa ihe na-akpọ narcissist. Onye deal with now we narcissist. Ọ na-afụ video gị na ebe ị na-ebe akwa, ọ dị happy. Ọ ga-eji akwa ị na-ebe wee na-akịọzi onwe ya Jonsi because ọ ihe na-eme ka happy. Enye na onye ahụ that benefit of enye dị nye opportunity ka ọ smile ya ka ọ mụọ amụ. It's unfortunate. Ihe niile ịkọrọ ebe a ihe ka isi wee mee ma circles of ihe ị na-eme ka e wee mụọ nwa. First of all, nwoke love oge ọ bụ na ịmụtala nwa nwoke love oge ọ ga-akpụ isi with you. Gịnị a ga as long as na ọbụla fault nwoke na fault gị a ga-enwe this critical decision ị ga-emeke with that man. Ụmụazị akalia. But the man actually take this journey with you. Actually got that journey with you because of that thing or love. All deception from the beginning. Una amala na love bụ a word. And if love is not tested, it's not love. Love obuna agafele fire, gafe oko, gafe mmiri, obula love. Laugh the good times. The good times gacha and with the bad times. He and I for better for what? And well in the for that worse. He for better. Any single excuse nwoke a divert ya and ndị iwe kwu ya n'azụ onye ị na-ekwu na iwe kwu ya n'azụ millions of people na support na nwoke na ịkalaka ogoshi gị wedding egoshi gị activity aka ụdị a ị ga na-asị ọkwa these same people who with you from the beginning imitili onye our wife mmadụ na-akpọzi our wife. You people need to understand na marriage kịta na ị ga-build ihe a na-akpọ a second option. Marriage na-egbu mmadụ, ọ na-egbu. In fact, a na-ekwu na ụmụ nwaanyị dị bad ama egwaba na people marriage dị advantage na marriage ọbụla a na-abawu nwoke because nwaanyị wee receiver. No matter ihe niile ma na nwa as nwaanyị, if you were receiver nwoke would giver. Ọ nwoke ga-asị gị let me give you ring ọ bụ ege ring n'aka. Ihe niile ị na-eme na marriage, anything ị na-eme nwoke wu ihe na onye anwa bụ a project nwoke ka ọ bụla giver gị nwa wee receiver. Ọ nwoke tili gị na-agba speed ibe niile na-agba na speed use salary ije na-alụ ụlọ ashịkwa m onye alụ n'ụlọ wuti die but everything ị na-eme ekpere ya na-ekpewo nwoke ịwụrụ ọmalịcha nwa nwaanyị ịmụ onwere ebezina akwa ịnidi kịta ka ya akpọ inwekwe nwanne nwoke bụ unu inwekweli ndị inwekwe ụmụ nwanne nwoke kịta ka ya build onwe gị as a woman. Iwe gwazi onwe gị experience iweli wee zụọ your daughter. Zụọ your daughter ka ọ mara yes na out there nwere joy out there. Wedding gown is just a ceremony. Ring a na-eli short ịnọ na wedding a na-eli nni just na-eche kedu ibe ọzọ ya emen. Mena ya ka ọ wuru unu akpụfta nwaanyị alafu n'ezi na lie.